Mr. Chinedu Ikubo aka Tony Papa Ofia Blago Shimarin Temple Ezalu Sibonina Yegwekene Kwae Shimarin Temple Tony Papa Ofia Blago Nkisisi na Habadeta State Yama looking mao Tony Papa Dogwe Ofia Blago Tony Walwe Banja Tiagumu Ofia Blago Tony Wanao Kedapa Tony Siaje Odogwe Sine Banki Ajao Delta State Ofia Nkisisi Chinwata kwako Yegwekene kwae Ngwabo alusi nwale nsọ Ofia Nkisisi Chief Tony Papa Eza alusi bonina Ofia Blago ya mwaloge mma Tony Papa Dogwe Ofia Blago no Tony Ibi na mesi na chie O sinachi Tony Ibi na mesi na chie Tony Papa Dogwe Ofia Blago no Walwe Banja Tiagumu Ofia Kanja Zute Tony Ofia Blago Ogala wala bi sale sale Ofia Blago Ofia Blago Tony Ofia Blago Chimarite Dogwe Walwe Banja Tiagumu Kambo ni Tony Iye jina chabu Ofia Blago Iye jina chabu Ofia Blago Tony Iye jina chabu Tony Papa Dogwe Iye jina chabu Kamba Ofia Blago Iye jina chabu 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 Tony Papa Dogwe Iye jina chabu Kamba Ofia Blago Ofia Blago Ofia Blago Batano Ofia Blago Tony Papa Dogwe Walwe Banja Tiagumu Ofia Blago Mawekena yi Krena kwa makia Abo Mr. Chinedu Ikubo aka
Tony Papa ọbịa fụlagụ nke izizi eze alụsị Igbo niile ya egwe kenekwa anyị ya ma alụ gị mma ọbịa nke izizi ya ma alụ gị mma Tony Papa odogwu olu mbe nje ti egwu ọbịa fụlagụ achọrọ m ka m kụọ maka Sir Tony Papa ọbịa fụlagụ olu aka nje ti egwu m Tony Papa odogwu ọbịa nke izizi achọrọ m ka m kụọ maka Chief Sir Tony Papa Chinedu Kubo aka ọbịa fụlagụ Chimarin Temple nne mụrụ Tony n'ime Ahaba Tony gụrụ Peace Primary School and the Secondary School na Asaba Delta State oge o ji wee gụsị anya bụ akwụkwọ o bidokwalụ ịzụ afịa ọbịa fụlagụ ọbịa fụlagụ oge Tony ji wee bido ịzụ afịa n'ụwa ya bụ afịa kwere ọgịga mana ọnwero na chi enwere ife debele ya ọ ga-eme Tony Papa ezalusi Igbo niile Ezalusi Igbo niile ezalusi Igbo niile Ezalusi Igbo niile ka mbọ ọbịa fụlagụ Tony ka mbọ ọbịa fụlagụ ihe ji na-echebu Tony Papa nọ ihe ji na-echebu Tony Papa nọ abịa hide nwayọ nwayọ ọbịa fụlagụ olu mbe nje ti egwu oge Tony ji wee gụsị akwụkwọ o bido zụba afịa mana nya bụ afịa gwara agịga Tony wee na-echi ya azụ ka ọ mara ifepụta na afịa dị aga aga ebe o jelụ ọ ga-ajụ ese o lụrụ ebe a akpọ ya dibịa nke na-echi azụ ka ije bụrụ ọfọ n'aka na o nwere ebe chigidebelụ gị ị ga-esi wee bụrụ mmadụ ebe ahụ ka Tony na wee bụrụ ọfọ wee mebezie dibịa ife nna ka ọlụwa niile ọ bụrụ na ị na-ezu anya taa na Tony bụ ugo characha o nwere otutu Tony Papa ugo characha na-etukwa etu oge Tony na-ata afụfụ ụwa ya ọkwa ịma na ndị mmadụ amara onye ọ bụ elusi oge eji wee elibe oge Chineke ji wee gozie Tony ndị mmadụ ebula asịrị gaa ebe asị na ọ bụzi ogwu ego nu o nwere ife chọrọ ka njọ ndị ụwa anụ ha oge Tony na-ata afụfụ ọgwọrọ ọgwụ afụfụ kịta olibe ga-elibe asị na ọ bụzi ogwu ego Tony Papa odogwu ebe fụlagụ olu mbe nje ti egwu m ọbịa fụlagụ Tony si ka ekenele ya ndị nwunye ya ndị nke ọ fụrụ n'anya nke ukwuu ọ si ka ekenele ya Mrs. Chinelo Ikubo nwanyị mma eke Tony Papa ọbịa fụlagụ Mrs. Chinelo nwanyị mma egwe kenekwa anyị kedu maka Mrs. Mmadụ Abụchi Ikubo aka Tony Papa ọbịa fụlagụ Mmadụ Abụchi Ikubo ogolimalụ dị ya ezi Oliakụ Tony Papa kenekwara m Mrs. Chinelo Ikubo egwe kenekwa unu ya maalụ unu mma ọbịa fụlagụ olu mbe nje ti egwu ka mgbọ Tony Papa ka mgbọ Tony Papa ọbịa fụlagụ ọbatago odogwu Tony nwanne m ihe ji na nchegbu adọbịara
Molunso. Nana Lucy Molunso Tony. Alusi Molunso. Tony Babodo. Olu mbanje tiegu. Oge tukuchi wegozi ya. Tony Papa. Ofia Bulago. Chimata Wako. Wachina Waloji. Eze China Balogo. Ne banki. Yegweke ne kwae. Akwimana Ofia Bulago Tony Papa. Ofia da school na alu. One goluzu no. Eba bu na fulu no. Ogolia. Ofia kisisi. Ofia Bulago. Yegweke ne kwae. Ezo mogono Tony Papa dogu na mweke ne yin Ofia Bulago Tony Chimari tapulo dogu Tony Alusi di ni wu Tony Anawo ya dada Onye nwele nke walusi Alusi nwele nke bue Ofia Bulago Onye nwele nke walusi Alusi nwele nke bue Iye Chinechabu Okwimana Chief Tony Ofia Bulago Onwalo Street Akia Kedafa Street ya Iye Chinechabu Street Obu Ofia Nwere Akia Iye Chinechabu. Chinweta Kwako Ofia Bulago aka Tony Papa Iye Chinechabu Street Egweke ne kwae Iye Chinechabu. Tony Sky Kenalia Ofia Bulago no Oscar Kenalia his grandmother Chief Mrs. Elena Ebora Ezenwai Akaji Mbologo Afamulu Tony Papa Odogu Egweke ne kwae mama ya manu ge mao Unu wabo ndi metalo dibie Asata Obo Onatalochi ko ogwo Egweke ne kwae Ofia Kene no Amulo wanda wanu Onye mulo wanda wanu Tony Papa Dogwe Olu mbende tiegu munu Ofia Bulago Tony Kampo Ofia Bulago. Amba Ofia Bulago Kampo Ofia Bulago. Ofia Bulago abata Kampo Ofia Bulago. Iye Chinechabu. Iye Chinechabu Iye Chinechabu. Iye Chinechabu Iye Chinechabu. Tony Papa Dogwe Iye Chinechabu. Eza Lucy Bonine. Eza Lucy Bonine Esa Lucy Bonine. Tony Sky Kenalia All the cable dynamic youths Egweke ne kwonu Cable dynamic United. Cable dynamic United. Obo Chief Sir Tony Papa aka Ofia Bulago Iye Chinechabu Oscar Kenunu ya malu no maka ezigbote olu nke unu na-alụ na Delta State Egweke ne kwonu Ofia Bulago olu mbenge ti egwu munu Tony Square ka ikenesi elia Ezi Oyakia Chief Sir Nnamunde Nwachukwedo Chairman Anti-Court Asaba Vigilante Group Egweke ne kwae Obu Chief Sir Tony Papa Ofia Bulago aka Iye Chinechabu Oscar Kene ya malu ge mma Nnamunde Nwachukwedo Egweke ne no Namdia Sabadi Goma. Onye na-ezuari No one Namdi Gona Bia. Onye na-ezu echinu No one Namdi Gona Bia. Namdia Sabadi Goma. Oji kwa babia Namdia Sabadi Goma. Oji kwa mma Namdia Sabadi Goma. Obu no boy nenu wa ina Obu no boy nenu wa ina Walwa muna mama Ida Amala Seria
Tony Sky Kenalia, his friend. Chief Sir Dada Okonji, the black man. Egwekene kwai. Obo Sir Tony. Obia Vlago, Obia Kisisi. Ne Banki, Delta State. Oscar Kenai, Chief Sir Dada Okonji, the black man. Egwekene kwai. Obia Sky Kenai, Yamano Yema. One lumber Diagumu. Baba Tony Baba. Obemula Guabatago. Obatuna Dimma. Obatuna Dimma. Baba Tony Baba. Iyejina Chabu. Iyejina Chabu. Tony Skagana, his friend, Mr. Ikechukwu Obagago, Ikedon from Osamala, Managing Director, Ambassador Hotel, Onowu Ibonina, Ikechukwu Obagago, Onowu Ibonina, Managing Director, Ambassador Hotel in Asaba Delta State. Egwekene kwai, Onowu Igbo. Obu Chief Sir, Ofia Vlago. Oscar Kenai, Yamalo Gemma. Ofia Kisisi, na Ebanki Delta State. Osia Yamalo Gemma, Onowu Igbo. Egwekene kwai. Tony Babo Dogu, Bolombe Diagumu. Only Venezuelan, because about Tony Cobia. Only Venezuelan, because about Tony Cobia. Abatuna Dema, Abatuna Dema, Abatuna Dema, Tony, Abatuna Dema, Tony Bobo Dogu, Abatuna Dema. I just Mr. Innocent, Ogudile, aka Papi, Ogudile, Okoye Gwalea. Number 1 leader, Kevu, dynamic, Kerumaka, Obina, Ajana, aka Focus Imani, Focus Imani, Obina, Ajana. Ofia Vlago Kene Kunu Chao. Osi Komalu Numa, Panapolota, Sipuku Chidine, Egwekene Kunu. Tony Babo Dog, all Lumber Diagumu. Tony Sky Kenalia, his friend, Mr. Obi Michael, Chief, what's woman, Nando, Obi na Delta, Obi na Delta, Egwekene kwai, Obo, Chief Sir, Tony Baba, Ofia Vlago, Oscar Kenai, Yamalo Gemma. Ofia Vlago Tony. Tony Babo Dogwe. Obina Delta, Kedumaka, your personal assistant. Abuchi, also Anyau Nkisisi na Nando. Yegwekene kuya, Abuchi also. Ainezu tekwa, Toles man. Toles Ameke Wabude, from Nando. Yegwekene kunu, Ameke Wabude, Onogonogo. Kamba Ofia Vlago Tony. Ofia Vlago. Iyejina Ntabu. Iyejina Ntabu. Alusi wani so. Iyejina Ntabu. Obo Gwalaku. Iyejina Ntabu. Alusi wani so. Iyejina Ntabu. Onobulo Gwalibuye. Onobulo Gwalibuye. Onobulo Bulibuye. Iyejina Ntabu. Iyejina Ntabu. Iyejina Ntabu. Iyejina Ntabu.